Ndị Igbo daalụ m. Ozi a wụ essentially maka sọsọ ndị Igbo. Ya oyibo ya bata na ya epempe na ọnụ ya bata o. Ndị Igbo, Igbo onye Igbo, onye ọbụla bụ onye Igbo, ịnụ mee ka nwanne gị nụ. Ndị Igbo, ị na-azọ presidency, ị na-azọ presidency, ị na-azọ presidency, gbaa mbọ ruo n'obodo ebe a mụrụ gị. Gwa ndị ụmụnna gị, ha kpọkọọ ndị okenye niile nọ n'obodo ahụ, ndị niile kagoro ezigbo nka, ndị ruru ife akpọrọ 70 and above. Ịkpọ ha, akpọkọọ ha, jeenụ na okwu ana ụnụ, eruo ebe ahụ ihutunata ana, ha ebikwasara aka n'isi, kpọkuo Chukwu, kpọọ Chukwu, kpọọ Chukwu. Ugboro ịtọ ka m kwuru ya, kwukwe ya nke ịnọ, kpọọ Chukwu, si ife ahụ ị na-azọ, ife ahụ na-agụ gị agụ, ife ahụ ibu n'obi na ịnweta ya na ihe eji eme ka ọnọdụ ndị Igbo improvuo, ọnọdụ ndị ọzọkwa improvuo, na-ayọ Chukwu ka o mee ka ị nweta nya bụ ife. Ife nji wee sị na ihe eje n'obodo ebe a mụrụ gị owu nọ ebe ahụ ka anyị aka wee ru ndị nna nna gị ha nso. Maka ndị Igbo tụrụ ilu si na onye ma ndị okenye, onye nọ ndị okenye nso nọ ndị mmụọ nso. Ọ bụrụ that na gị na nna nna gị ha adịghị mma, gị na Chukwu anyị adị mma, and ife gị na nna nna gị ha ya ejidu mma bụ ọkwa na ọka ifebe ha na Igbo adịghị efe nna nna ha. Mana ife o jidu mkpa na onye Igbo na nna nna ha ya anọ nso bụ na ịkpa nna nna gị ha nso, i wee mara ife Chukwu gwara ha, ha gwaghị. Ịkpa nna nna gị ha nso, iwe mee gịnị? Wee mara nkwa ha kwere Chukwu na agbụrụ ha ya adị eme. O nwere ife ha gwasị Chukwu na agbụrụ ha ya adị eme, like etu ọmụnwa nọ. Ọ maka na mkpara nne nne m nso ka m ji wee mara na irie n'ihi enyebighị onye nọ n'akụkụ. Nne nne m na-awụchifo n'ụtụtụ ọbụla, ome gịnị? Onye chaa anyị nni, o wepụta efere 2 na 3 na 4 na 5 debe n'ụzọ ebe anyị na ọbụbọ ya. Isi ya nne kere ihe o ji eme ife a, ọ sịghị na ọ maka ndị enweghị nne na nna. Nke awụ nke ha, maka na mkpara ya nso ka m ji wee mara ya. Nya anyị ya agba mbọ ka anyị nọrọ ancestors anyị nso. Oge Baịbụl onye Igbo ọbụla na-akpagharị n'aka si sọpụrụ nne gị na nna gị, honor your father and your mother. Ọ bụ ọdụ maka nne gị na nna gị nke ya wee iteta ụra, efu ọ bụ ha maka ha ka ọ na-ekwu. Ịsọpụrụ ha nne gị na nna gị, honor your father and your mother, nke gị na ya nọ na the same apartment. Ụgwọ akwụkwọ ya apụtado, ihe eridu nri, so ihe asọpụrụ ndị nke ahụ. Ndị Baịbụl na-ekwu maka ya bụ ndị gafegoro. Ya ị na-azọ presidency o, ị na-azọ presidency o, ị na-azọ presidency o. Enwere ike na-azọ presidency ha dị busy, enwere ike ha ya anụdo ozi ya, bet gị nwa nụrụ ya, gbaa mbọ ka o ruo ha ntị. Ha ruo n'obodo a mụrụ ha, kpọọ ndị okenye, ndị okenye bikwasa ha aka n'isi, kpere ha ekpere. Then iwe onye Igbo, ị na-azụ afịa, ị na-arụ ọrụ oyibo, ị na-eme travel, ife ọbụla ị na-eme, ihe ejewu n'ebe a mụrụ gị, kpọọ ndị okenye, ha kpere ya ekpere, mee. Ọwụkwa nne nọ n'ibe dịka obodo oyibo na ọ dịghị izi, kpọọ Chukwu, ịkpọ Chukwu, isi anya jiri maka nna nna ha ndị mere ezigbo ihe mere ya ebere. Ife ọbụla dị ndị Igbo mkpa, ekwuona maka individual, collective ka m na-ekwuzi maka ya kịta. Igbo nation,
anyị mara ife ahụ kacha echu anyị ụra, anyị mara ife ndị ahụ kacha echu anyị ụra, ka anyị na nna nna anyị ha kpakene nkata. Anyị jekwu nna nna anyị ha, anyị buru ụzọ jụọ ha kedu ndị anyị bụ. Anyị na ha akpagide nkata anyị ghọtachaa ndị anyị bụ, anyị ghọta ha na ndị anyị bụ, anyị ga-aghọta ebe anyị na-eje. Ka vidiyo a kwụsị ebe a maka o tobe ogologo rinne. O nwere ndị ya sị na ha enweghị efe ige, mana ekwukwa m, biko mee ka onye Igbo ọbụla gee ozi a. Udo dịrị onye ọbụla. Amen.